Woba what the big over Jumma. What the monkey to Robodo Nanya Pugo. What will I run ya? Yeah. Ine. Nduma ine chapter go nice kai ba kai na ge. Gari ni. Oru kero lujina ta. Ana gukwanu. Ina kai wadu. Dalo. Ya ta kamo ya ta ji wa pito na kamo. Abron pito dia, abron pito. Wala ngini ya bine jeli go. Wala no ni ba mo. Wala jeli go. Ndo zo da passa ni ba. Ndi bele passa ya. Ai bonja na bonde Anam gospel. Now nda la na bona mo kala go Anam ko te le won. Na me mo engagement video bran. Aga oga na ga we say ka na ge marka. Amo. Ti hu go zeun. Ti hu go zeun. Ogo tu hu no ines, uno ines dem. Amen. Uno ese veres. Isa. Uno e kotero. Isa. Aru adu no ma. Isa. Uno ade ndo ogorogo. Dika no no. Uno wala gara wa ya de aro. Besu beta gba se bi o. Uno kokoro. Isa. Isa. O le nye su gine su ne se no sro ge. Maka no na la anya na maro. Na maro. Araka ene so. Mana kamar ulo nya na so izaro. Ina sorry. Onwa mo na som. Ba. Ai ba Ina sorry. Ina na garo. Nka wa che du nwele mo na obu. Unni na ebe a. Mo na ha be no be mo. Oge ole egwu oto. Oge wa no nwa na ala ka na. Nwa na ala yo ge de. Ala ka na. No na ni ebo se ase. Emali ni ne magolo mu Chineke ndị na matam. Anu ke anu. Imali na kpọ siasia. Nya bụ ya na kpọ siasia bụ onye na-emegbu mma pam. Na bụ siasia. Onye si eru ezi. Onye si eru ezi, onye na-enwere aka ngelego. Iwe bi wa bo. Iwe bi unu no no. Unu abote ya na aru. Isa. Mboto unu abote abarika. Isa. Mboto unu abote ya bo ego. Isa. Mboto unu abote ya bo unu luo na mo nwa no we. Isa. Unu na mo nwa no. Ai wan kolo ni, iwe ngwa no. Isi no nwa gara nwa ba lo. Na achi edu zo kolo no ebe. Unu ba mala ba nwa gara nwa ebe lo no ebe. Oya unu aje na ga no do. Amen. O nwere ukwu nje akpọ unu. Ise. Onye so na ukwu nje akpọ unu ọkpọ onye. Ise. Toonu Chineke. Hallelujah. Mama. Ine daluru nne. Oli isi kwali ndị mmanụ. Ese nwa ndị butere. O ndị butere. Ndị wa na-ejeli gozi ba. Ọwasị kwuwe. Ine o nwere ihe ndị otu anyị o nwere ihe anyị mere nke arụwa. Misha get me. Mbọ ka nsa unu taa. Dia na di kai mo. Ine rapia na ọ na-atọ bụ dị nwa. Dia na di kai mo. Mo ibe adịrị ụlọ mma o. Agwe. Ine. Nwa ọkọba deke dị jike na iwe mụ azụ na kwali. Ine nye m ga. O mere ya jigi ta jigi. Rọkwa na mụ azụ ndị arọla arọla. Chukwu rọtala. Ka anyị wee megbu ụmụ agara nwaanyị ndị na-aka nka mma. Anụ gị anụ, ihe ụmụ nnu bịara. Ọ dị maka a na-aka akwụrụ mmadụ kwụkwọle n'igwe anyị si asọrọ Chukwu. Ya bụ ihe nwa abụọ. Ọ na-atọ ọsọ m. Unu na-ana m anakpụrụ ụbụ m. Anwụle dị. Ewuga. Ọkwa na agara nwaanyị mmadụ na-eme arụ ka m ọla na nwa nọ n'anya ụdị ya. Ihe ji mụ nwaanyị na-ata n'ọnụ m ka ese m onye ga-eke jedere m. Ewe ọma ka ụnụ ahụ. Ine ịma na oge nke unu oge unu toro na Anam na o nwere ihe ji mara Anam bụ mmadụ
emesisi ndị otu anyị nwaanyị bịawezie na mmụọla nne wee na-emezi arụ na onye banye gịnị bụ ọrọta ma ọ dịrị anyị mma kedu ihe ị nwere ike ikwu maka na ụdị nwe ịnọ dị na ọnụ bụ ọnụ Chukwu ịnọ Chukwu nso kedu ihe ị nwere ike ikwu maka ya Ihe nwere ike ikwu ya maka ya bụ na Chukwu na-ekesi mmadụ ka ụmụ niile nọ na Chukwu na-ekesi mmadụ nye ya uwele ma ebe uwele nwa ya dịbụ iwe n'iku ka na enweghị ya ebe uwele nwa ya dịbụ iwe iwe nwa a na-aga na anọ na nwere ya na-aga na nwere ya n'ọdụ na uwebe mba nwa a na-agwa gị o nwere ya na-aga ala na nwere ya n'ọdụ na uwebe ọ bụ na uwele dị ya n'iwe enụghị ya na uwele nwa ya dị ya n'iwe ekwerie nwere ga ngala ewego nnọọ iwe nwa uwele nwa ya nyelie bụ na ọkwa na iwe asị na ya na-eme dị ọnụ ụwa n'ọnya ka mmemme na iwe niile ọ na-ekwuba ya mana ya nọ na mmemme ndị nke asị na-ezigbo bụ nne m ma o nwere esi kerewe n'ihe na-ekwu iwe ọ na-ekwu iwe mere ka ị na-agwa m o ji ọnụ ekwu na-agwa nne o mere nke aka ya nwa bụ ụzọ ka ọ bụ ya bụ iwu ụzọ ya bụ iwu ụzọ bụ nke aka ya nwa na nke nne nwe bụ na eji arụ ahụ na nwa na-emụtara raarị nwe na-azụ ya na ọ dị ka ya bụrụ nya kasị ụwa niile ma anya ka ịgwala ya ụdị oje kasị ụwa nwa ọ bụ na ọ dịrị ya mma na ọ sị ka ya gaa nke aka ma onye agaghị nke nwe nne ya gwala ya si ya nke gawa n'ezi na ọgba adịrị n'ezi enwere ike ka apịtịtete gị ma ezi nwe nwere ike ka iti ọkpa na nsọ n'ezi nke na na-emete ya mma gawe n'ezi nwanne gị sị gị gaa na ego anya na nsị etetere gị n'ọkpa ma apịta etetere gị ma ugbu adịrị ma ihe dara ada na ije na nwoke n'iru okenye ihe nne m gwara m na ebe nọ eburu m ụzọ n'ọrịa ka anyị mesịrị ibe anyị na-emebe nwa agbọghọ abịa emesizie mba a na-arịba natakwa ebe nke anyị na-eme nke oge nwa na ọ bụrụ oge nke na ejeli na-ejego oge nke anyị nọ nwa ikwere na onye adịghị mma zọwuweli enụghị ya na ọ bụrụ kwesị na onye adịghị ma emesị elụrụ aka lụ ya n'ibe na-achọta onye ọzọ ebe alụ ya n'ibe ya na-achọta onye ọzọ nke na-achịkwa nabatara nọ nke nne isi na onye adịghị mma adịkwa gị ekwe ibe sodokwe na isodi n'ụkwụ akpọrọ gị ị na-anụ ya ewere ozi ya na-emesi m naba na unu bụ mma arụ na ọ dịka nne unu bụ n'ụzọkete a nabalị m ibe nke anyị nwanna dị ba na-eti egwu etiri m egwu ya bụ Chineke nwe Okuoba-Mgbaa egwu nwana nwere ebe etetele ebe ma ọ gwa gị etilieri nna egwu nwa ibe o ji jọ njọ egwu ọ mara m ọ na-atọ ụtọ ma ya nwere arụ ịzọ njọ uchi nze nwe egwusi egwu nwa babụlụsa ibe mmemme n'anya ka mbụ na uchi nwe buru ibu ịmara a na-akpọ m oku gbuo ewu bụ ndị egwu ịmara a na-egburu anyị anụ m elero ịmara a na-asụ nri anụ m mana uche m mekọtara wee kpọọ m ze ekwe na uchi na ekwu nwe bụ gị bụ na ọkarịgọ gị ịwere ọzọ na onye abụ na nke na nnabara ibe ndị nwa bịalidoro m ndị bụrụ ndị obodo wee bịa sị ka nwa ya wee bịa sị ka ya duru m na nso ndị be anyị wee sị m ọkwawa m dị ka m nọ n'obodo nwa m nwelie di sị m onye gwara m inwe okwu aka m na onye nwa ji ebuka na abanụ nke ikwere ka ije mba sị eziokwu ekwe m nsị eziokwu onwere ọ na ọchụkwụ nna chụ m azụ ama na ọ bụla ọchụ na ọ dịrị ọwa nga na ndị baba na nọrọ ọdụ nwa m sị ka m nọrọ sị m nke nwa m nọ na-emekwa m wele ma ụlọ ada nna m n'ala m
iwe mmadụ ji enwebere ka nna gwa gị ọsọ m kedu ada ibe m ụmụnne ya enwe mmemme ka akwasị n'ibe m mgbe oge m na-ekwu na nne m mụrụ m mgbe nna wee sị ya bụ na ọ na-ada unu nwere eso unu n'ọrụ ka unu ji esi na mmụọ ya apụ ọ gbasara na mmụọ apụ na ọ na mmụọ ana ibe emere ego n'ibe m ọba na mara n'ekwuru ọkwa nwesịa nwa ọ na-eje ya gwara m ka m nọrọ obodo ka m tewe egwu nwe m na-eti na-eti egwu nhori ka ọgwụ ha akpa ya katara m na mma nkọsa unu gaje ebe unu asị ọzọ m deji asịwa ma ya na-eti egwu ike ọ na-agwụkwụ ya agwụ ihe m ji nọrọ nne bụ na tupu nwa echi na nne ma ọnwa na-echi zuo ebe na ebe m tiwe egwu nwe ka eji mụta m mụsị nwa na-ajụ na ọchịkwu na iwe chukwu rata n'ebe mụ nọ dị na ọ jụrụ m kere nwe mmụ eme ma mụsi ebe mụ na-aga m gwa ya sị m ebere ka mụ na ọrụ ya anya ebere ka mụ na ọrụ chukwu enwere asị nwa m na ọka mba okele mbọsị ya abịa ka ibulu onye na ha chọrọ ka ọ nọ onwesị ọ bụ ikwuo mbọsị na-abịa asị ya nke ebe na ndị be anyị nwere ebe eji mgbu ka ebe ka egwu awa chọrọ iru onye ọbanne ya na-akwadoro ka ọbanne ya nọrọ ka egwu awa na onye na ịba ichere ilu ị na-anụ ya ọbasị ha ọbana bapụta mbọsị nwa ababịa ọ bụla ndị be anyị nwere ọbaja na n'ebe ndị be anyị nọ ụbasa na na-achọghị ilu ada nwụ na onwenye nne ya dị na ba chọọ ilu na ọ na-atụ ibe ya na-atụ obodo na anụ ya ndị be anyị banwụlịa si hen na ọ marị gọvanọ na ndị be ba na-anọrọ nke nwa ọnọ n'ime ọ sị ka ya nọrọ arọwa mma si ya ma nke jụọ nne gị nwe si ya kedu onye ọ hụrụ n'ebe nne abụghị bụ ada bịara ka ya nọrọ asị na jụọ n'anya ba na asị nna si ya na ọkọrọkọ ya na-ego na onye anya na-azọ ọgbakọ na ọdụ ebe ma ọ ga-asa ngwa imesịkwa ije ma ọma mma emesị iwe niile o mere gasị m ngwa asị ya na ụkwụ akpọrọ nke nwere arụ ugbo na-emegbu nne gị nwe ọkwa mụ na nwaanyị yere nata enụghị ana mbụ akasị ahụ ibe nwe nkala ebe abalụ ọrụ m nọ n'ebe unu ama ebe agụchi nwa ụba nna ụzọ n'ọba nwe ebe aba ahịa ọrụ m na mba lụọ onye banụ babana nne nna iwe dị n'ụwa bụ na ịma iwe bụ ịrụ iwele ama ịrụọ na iwe bụ iwele ama jee na ogo gachago na iwe na-enye nsogbu bụ na mmadụ amarọ na iwe bụ iwele ma okwu nne gị gwara gị abụrụ ma okwu nwanne gị gwara gị abụrụ ma nke nna gị kwuru dị ka nna gị bụ onye mmeri mana onye na nna ya na ka abụrụ okwu iwe nna gị gwara gị na ụdị oche dị ya mma ka ọ gwara gị uru mana nke si akpa na anụ iwe nwere na akpa na anụmanụ iwe nwere mara ị na-egbo na anụmanụ amara m ihe iwe nwere si na ị na-anụrụ ya na ịga ọtọrọ ga ọtọrọ gị ụtọ na ọtọ ga na ọkwata iwe na ọgwara gị na ikweta iwe nwa ọgwara gị na o nwere ka ajọ ọkpụkpọ gị na iwe ọgwara gị dị unu na-aghọtakwa unu niile unu na-aghọtakwa iwe dị mmadụ na-alụ nne na-akpara nwe na ọ dị nne gị ka nke chere ụwa nke ngwulu nọ n'ụlọ ịmakwa na nna gị na ọ dị ya ka nke chere ụwa ịmakwa na onye bụ ndị bụ na ụlụ gị n'anya na ọ dị ya ka ya bụrụ nke ka na-ekwu ọ dị ya ka ya bụrụ nke ka na-ekwu onye bụ ndị bụ na ụlụ gị n'anya ịmakwa na onye amụsụ niile na ịhụnanya ndị bụ na nwe ji akwụ ya aka wee na ọ ya bụrụ iwe omeni maka onye kwere gị onye kwere gị onye hụrụ gị n'anya onye hụrụ gị n'anya na-alacha gị arụ ka ebu usube ma ọ bụrụ ọkwa iwe adịghị ala igbo ya n'ụkwụ isi
iwe na-enye anyị nsogbu n'ụwa ma ụmụazị ka ọ na-enye na ịbụ otu ndị nọ na so nna anyị na so nna ebe a dọrọ ọdịda ya na ụmụazị ka ọ na-enye nsogbu iwe ọ nne gị kpara gị nna gị kpara gị bụ ka ị kasị ma nke iji mbọsị ogologo ọwa wala gị so na nwadara ihe eji mana ete onwe ikwu nọ nke nne mewewele ka jesu mali wele ebe ọ dị bụ dọ iwe nwe ya tọrọ gị ụtọ mbọsị nwa apụta ịkpa azụ iwe na-asụ aga iwe abụrụ ezigbo na apụta ịkpa azụ mebe gị wele n'iwe nwe edobe ụwa mbụ nọ na wọta mmụ m nwere bara efu na ije ụlọ bịara nwa amaka na ọ dị mma ka mmekọta mmụ arụji bụrụ mmadụ ọma ka mmadụ ọma kwụsịrị gị iwe ma nke anyị na-aga ụlọ ahụrụ m n'ije n'ọrụ m na-aga ije nne ụtọ na-aga ije ụlọ sọnụ ka oyedebe ndụ bụ onye ma ọchịkwu ka ndị dị ndụ ọ mara ibe na-eme nwe zuru ike o ji akwụgbọ ọcha nwa na-aga na-ada ada ma na-emara ije m ụlọ mma na mmekọta onwe bụ n'obodo anyị mmekọta isi asị na ọmụ Chineke ọkwa ọba ndị ọsị ọke ntere gburu na-ekwe ọsị m Chineke si ọ nke ka nka kpụta ọsọ lekwe nka nwa a bụrụ na ọ na-atọ ụtọ ma nwere ụdị o ji emekọta na-adị m mma n'ụlọ ka dị ka onye nwe akarị nka na-esi arịa nsọ ọsị gị dara esi abụwe gị isi ọsị gị dara igbu ya mma ọsị ewu ọ na-elekwa n'elu ma eme anya ọgwụ ọdọ iji ya sejere na onye gburu m mma nọọ iwe mmemme ebe ebe ga mma abịa abalị ebe na uche nke na-abụrụ iwe nwa ọba ya lega gawa na-emesị chukwu ji akwụ ụgwọ gbaa ya anya nke bụrụ iwu ọba ya lega unu na-aghọta ibe na-ekwu na-aghọta ka onye ọbụla nwee obi udo o nwere ibe dị n'ụwa anyị nọ obi udo ikwe ghọtago ị na-emekwa n'iwe nkwere iwe nwebụ mma ka ọ dị tupu ebe anyị ịkpọ onye ka bụ negide ka kwesị ndị mma ahụ emesa ebe anyị nwe ọ bụ na ihe iji agwa nne gị bụ na nne gị tie ọkpa na ọkpa nke ọ bụrụ o tiere ọkpa na ọkpa na-adịrọ m egwu ya na mmụnwa bụ nwa gị mere ha n'ụdị igbo ụdị ije gwa m nwere mmemeri egbu n'ọha na gị ka mụ na gị kpalikwa m ka ebe isi mesi oke mmadụ gị nwa ya ka oke mmadụ nwa gị nke na-akpali alụ na iwe ị na-agwa m bụ oke mmadụ ka m achọrọ m oke anyị anazị ego itile mbụ onwere nke ihe nwere ike itile anyị nne ka anyị nụ mbotu ka anyị nụ mbotu n'ego jikanụ chiedosi ọkwarebe ma ọ bụrụ ọsị abụrụ obele anyị chọrọ ka anyị nụ nwere maka ụtọ ụlọ mgbe agwụwa egwu nwere ike agwụgwọ ọ bụ na dịka na unu ji nwebele igwe dị ụdị sị m gwụọ mkpọrọ na-abụ etinye n'igwe ọ ka mma sị m anyị ji igwe na ihe a na-eme na-emesi n'ụwa niile etere ịgba anyị ji igwe nọ na unu jide igwe ngwụọ nwebele ma unu abụọ na nke a erigo ma unu jide igwe ngwụọ nwebele egwu igwe dị ya nke na-ezukọ gị dịkwe maka na ọhụrụ ị na-ekwu dị n'ebe nke a nwebe dị na-abụ anyị na gị ebe ọbụla ewuche na-ebute na TV na-abụ na ị na-agwa mmụọla anyị agbụrụ ọrụ eziokwu ka ndị gị na-ịga na ntị gwa mmadụ ka ntị enwebela abụ nwoke ọbana ọ dị megwu nwoke ọbana ọ dị megwu nwụba ma ọ dị njọ nwe olugo chiwu gbere onye na-eme ọra mma ma ọra jụgbọ m bụ onye na-agba ụbọrọ awala ma ọra jụ
woba ngwadi mego ngamo kana ma kwano kide ku kide ku woba wano kide ku woba ne wano boko ngokwa ba na swade ngoba ngode njoma na swade ngokwa ba me na kwa jole oba ngodi me woba ngodi be ko oba jomma ngodi me ko man kete no bodo na nya pugo kan rapon dalo you don't like I get up Ora bato ye mi go ma. Anointing ebugo. Ezioku. O ye mi go ma. Agalo maro. Ina mbaro na ke denne. Onye wetulu beku. Ni ka amali onu gi na darabe gologolo ka. Na onu mu na da gologolo bu no mo iwe ahụ. Iwe ahụ bụ na Chineke mu bụ. Iwe njede wosi wo na malaki. Bụ na tupu na agụ egwu nwa ngolo. Na egwu nwa ese mwa mu ha ro ni. Ai bere mpe mpụta ni we na agba egwu na agụ. Ọ bụ na egwu nwa egwu na iwe nyere wosi chekwa iwo. Onye ro nke nọ no na agwa anụ agwa ga na ndị na-atụ mbụ m nwanne m. Maka na nwezi m aka m na egwu nwa bugoli. Mo iwe ngwalchu. Na egwu to kede. Wo iwe dara. Na ka njere ogbe. Ana ajụkwa m kariwe mara nsị n'ọnya. Nke nwaanyị nọ na ụmụnne m nwa na-ebutele m iwu na-ebutele m. Maka na agwakọ m ikwe mmadụ ụnụ sị na m bụ ezigbo. Sị na ọ bụrụ ezigbo ka m bụ. Ọ bụrụ iwe ka m meli m ego oke. Ọ bụrụ ọgọ ka m meli mmadụ rinne. Nọọ Chineke hụrụ m n'anya. Chukwu nke nọ n'Igbo. Na Chukwu Obiama. Iwe na-emeli m na nke ọrụ unu sị na-asa. Nke nwanne nwa meli iwe meli nwanne. Unu tisa na mụ na igwe m nnọọ ji. Iwe julie rice. Iwe niile julie. Ma ọkala. Ma nke a na ma nke ọ marụ meli kere ọgọ nwa mme. Na mụ bụ na mụ meli ọgọ aghọtara m. Anụ m emekwa ọgọ ri nno. Ma ya bụrụ. Nọ nke Chukwu jụrụ m kere owe ije ara n'ebe a na-ara. Mbasị nọ iwe mma ara bụ egwu nwa. Mana mmejiri maka na ụnụ bụ mma ọla na mma gwara ụnụ eziokwu. Na egwu nwa awala awala. Egwu nwa na-akọrọ ụnụ na nna abụ ya na-agba. Ọ nwere ebe na-agbata ebe. Egwu nwa na-agba na na-abịa na-eme arụ. Mbọsị enyi. Nwa wata na-abụ egwu na na-abụ ya n'ọba m. Ebe nwa ka nọ nwere tụnesi. Ịmakwa na-emekọtara m ka na-akabasịla ụnụ na ụdị ụnụ ji bịa. Nwere iwe nwere ike ize ezi. Amakọtago m ebe anọdụ arọ ndị ọbụla. Enwere iwe basị ka ọwa tụọ m isi na nwa pe ọnụ aka dị ahụ. N'abụ na anọgụgọ m na mmiri n'afọ. Ma Chineke nwa ya kwara. Abịa mesie ndị egwu m sị na egwu nwa akalịgọ. Na egwu nwa akalịgọ na ọwa ekpe ka ọwa chọcha mkpa akwụkwọ ka ọwa gwọrọ ọgwụ. Na ọwa agwọrọ m ọgwụ. Wee kpọọ ọbaza ahụ. Biko agwọta na nna. Onye ọgwụ dị mkpa ka na-eji mma abalị anya ya gwọọ n'onu. Na nke nọ Chineke ka nọ n'aka. Asụ amụ ụka nwa m na-eji ego. Anyị m ejere ije ma mụ nọ Chukwu n'aka. Mma gwọrọ ọgwụ. Na mgbe m gwọrọ ọgwụ nna na mmadụ ya aba mba. Si iwe niile nwe. M jere nweta iwe nwere mmeli. Nọọ iwe chetara bute iwele onye nke ọzọ iwu. Ọ besara m na mmụ iru anyị mụ nwoke. Nọ na nwere iru nwoke na nke ụlọ nọ. Wee ebe kpọọ ọbaza ọbịa sị na onye nwe ụlọ nọ. Ọ sụrụ ụlọ ego nwa niile unu nwere. Unu nwere iwu unu enwetara na were gba ọlụ ọgwụ na ya chọrọ. Na ndị ege na-agala ụlọ. Unu jụsụ na unu agwọla. Ụmụ gwe na unu ole. Iwe ji ọrịa kọmọdụ. Ama na ọ bụrụ ite ya na nga na nwere ike ije na mọsa na-agwọrọ m ọgwụ. Tie m na nga.
ama na mma gwara ọwa gwara m n'iwe nwa ndị so na ọwa gwara m bụrụ ya bụ egwu nwa ntụrụ n'ụlọ na abụ otu ya obodo jụgbọ m ọbụna obodo jụgbọ m abụ etiwe egwu onye egwu mebekwa na ọgịrị ka ọ nọ na ndị ogbenye ma onye egwu m chọrọ m aka m ọ gbawa dị ụdị nwanyị aba iwe meriri na-abụ na egwu nwa ka nrụkọlonu nke nrụkọlonu bụ mbido egwu na nyabụ egwu mma nweta ọnụ akọ na nwere gbọdụ jere ene ndị ji ama m na nke nọ na mmadụ makata nso ha ka ọ Chineke dụrụ nke ọzọ mmadụ makata ọjọọ m Chineke arụ nka imejede nsị arụ nka imejede amesị m agbara bụ ezu m n'ezi adịghị akpata ba akwụkwọ kwanne m ụda ụmụ m abịa asị m abịa agarịkazi ata m ego ụdadị mbọsọ na-eti egwu ya ụdadị mbọsọ nọ na-eti egwu ka ọ ji nawa na ọ maara nka aka nke ọ kara nwaanyị na ọ bụ ọdụ onye ka ya wụlọ ebe gị na ma ọ na-ewutere ụmụ ewu ma abụrụ na-ewute ndị ọzọ mana eji hụ arụ ma mụ na onwe m na ọ na-adị m mma na amakọrọ m na onwe m egwu ozi ọ bụ na ehulu m na ala akara m n'ibe na-eche n'uche m ụsị agbọ nka m na-aka na amakọ m na Chineke mere ka m na-aka nka na-eberekwa na onye ọgụta ọbụla nwere iwe mmeli ya dị ya mma na ọ bụrụkwa na onye pụta ụwa ọ nara ana ma ịbara na-asị ụbara anọ n'iru anyị bụ maka mmadụ ili ka m nwere mmadụ ili bụ onye nwaanyị ụlọ si ati egwu otu egwu enweghị obodo anyị nọrọ maka mmadụ ili iwe nje ka hụ na mmadụ ili bụ maka onye ụka sịrị asị ekele anyị daalụ na iji nweta oge wee nwetara anyị ogige gwa anyị okwu ekpela anyị ekpere ya bụ na ihe onwe imeli na mụa bụkwa ya bụ n'ụzọ ezi nwe iso ka iso na ana m etikwu nke m ana m eti mana nke ụka ma nke ụka marakwa nke ntiliwe nke itili dị mma ọ maka nke ụka amarịrị ya ibe nke ụka jiri ọmarị ya bụ nọ nke gwara anyị ma na asị ka eje gụtara gị ọgwụ ebe ajụ n'ọchukwu ka ị mara ị na-ejere ụka ma mmụọ gị na-achụ gị ọgba ndụ gị na-achụ gị ka iji dị ndụ ruo nne ọ bụrụ na m awa aka na-agala onwe m na-agala onwe m ma soro m ibe m na-anọdụ ma nke bụ na onye mmekọta elu mmekọta anyị maka mụ mmekọta ọ bụla na-elugo ọ na-awa mba wụsịrị ya ka enweghị ma m amago m na o nwere iwe ji iwe na-eme ana m emele iwe ọ bụrụ ije okwu ikwuru ọ bụrụ ije n'ụlọ ụka bụ isiokwu enwere ndị na-eje n'ụlọ ụka ma alụva na-eme pụva na-eme enwere ndị na-ejesi adịsị ọpụtara agụgọ ma gị na ị na-ejere n'ụlọ gị na-achị gị na gị ma mụ mesịrị na jebeni imesi jebe ụka amike na-agwa gị beje anya elegarede ọ dị mma beje anya elegarede iwe nke gbado nsị na anya egi ndị ụka m anya ego iwe n'ụdị n'ụlọ ị na-ndụ aka nụ maka na ọ tọrọ m ụtọ ọrụ na ọ bụ na ọ bụrụ ọba aka m adịghị ụkwụ na egwu nwe nkiri ọ bụ na ọ bụrụ ọkwala egwu nwe ntị na ọ bụrụ sa iwe ụlọ na iru m ka ọ kapụsị na egwu ka nje dabịa wee dabịa na egwu nwa kpaba isi m ike na ọ bụ na ọ bụrụ ka nje mara egwu ọ bụ ụnụ anụghị abụ eziokwu ma mụ ka ọlụ ụnụ na o nwere egwu ọ bụ na ejere m ụka na ọgwụ dị nwee te na mbara asa akamanụ agba onye na-enwe obodo ị na-eti egwu n'ụka jee n'ijelugo ị na-eti egwu n'ụka
chee na Chineke ga-edugo gị o nwere iwe na-eme karịtịrị Chineke ịma na mbọsị na ya iwe anya m na-abịala m ọ bụ na alị abịaba m n'isi mgbe tiwe egwu n'ụlọ ụka tiwe egwu n'ụlọ ụka tiwe egwu n'ụlọ ụka ego ekpeghele m mbọsị a ọ na nke ndị nwe na ọ bụrụ ha mgbe ndị gbacha agbacha enu gị ọ na-aka ahịa bụ na ọ gbagara anya ebe niile na-ala ọ nwere iwe ndị ọkwa na-eme osimọdị iwe ọdị ọkwa ahụ dị bụ iwe dị maka iwe ichetara na ya agbụkpụ na nsogbu adịrị ma nke bụ na ịbịara ahụ m ọ bụ na ana m eme mmadụ na ebe agụwa m ọ na-enweba agụwa lesa so onye nwe achọzi iwe eme gị na ijegogụwalị mmadụ ma nke bụ na onye o kwere gị ka awa onye nwe awa na nwere ụkwụ akpọ gị ebe nwaanyị na-etili chọọchị egwu onye o kwere gị kpọọ onye kpọọ gị okwu na nwere nsogbu adịrị gị egwuru mmadụ egwu abụrụ gba ikpo okwu ọ bụrụ gba ikpa awa onye adịghị mkpa na-akpụ ya awa na Chineke nwere ka ọ nọrọ ya arụ ka ị nwere na-ahụ ala na onye na-awakarị n'ugbu a na-awakarị na-awa ọgbọ ịmara na ị nọ n'ụwa bụ ewe ọgbọ ịmara na ọgbọ ka onye nọ n'ụwa na-awa na-enwe obodo na-abụ jisika kwado aka gị kwado na-akpọkwa Chukwu ka o wee gozie gị ka o wee nye gị ike ka ị nwere na-ete egwu gị egwu nne bụ nle a na-asụrụ Chukwu na-adị ya anyị kelere gị ọnya bụ nne m Chineke nwa Okuoba-Mgbaa anyị kelere gị n'oge nọ na anyị na-aga aga na anyị mesigokwu nyabasị na anyị na-achọ ụlọ maka na ụlọ bụ ụlọ eji mara Anam anyị basị na ka anyị chọọ ebe ahụ ụlọ anyị wee wụzie nke nọ n'ilo bịa n'ezi anya n'ime be ahụ gị anyị basị ka anyị bịa ka anyị na gị kpalịa anyị ka anyị ra na anyị bụsị mmụọ ikolobịa na mmụọ agbọghọ na-eje ụka anyị akwadoro ya anyị bịara akwado anyị nwere nnukwu ego rinne mana anyị si ka anyị gobe akpa ego ka ị nwere ọ bụ na azụ maọbụ ị na-akpa ataba na-ejegbu ka mma ije ụka na-egbochi onye nwa nwetara iwe ka ya tieli gị na-ataba nwa ị na-akpọrọ ojeme gị onye nwetara iwe ka ya tieli gị na osogana isi na ị na-esere ojeme gị nye onye nwetara iwe ka ya tie na mmanya ọkụ esi na ị na-anwụrọ oje enye gị ịmara uche mmadụ na-azụ oje zeta onwe ịmakwala onye nwa na-akwasịghị okwu imekpu onye ebe ị na-eti egwu nsogbu abịa mmanụ ejiela anyị Chukwu egozi unu na egwuru m na iji unu bụ ije ọma onye ọbụla na-eje ụka emekwana aka na abụ wudo aka gị nwa ewudo na Chukwu ji egbo mkpa m Chineke ga-egbu mụ bụ ekọrọ unu n'oyibo ị na-anụkwe ebe nọ wee gbara egwu nwanna agwa unu egwu nwanna agwa unu na ndị nwunye na ego na-adị a na-egbukwa n'isi ewu ibutele m anụmeri na ebugola anyị ibute isi ewu ya n'ebe anyị nsị ndị nọ bịara na mụ na anyị gara ugbo ụwa si egelie esi eweli ma etere m nwere igbula ewu ma m gwara gị agwa sị gị iwe a na ka ahụ egbu ewu na nke ele na onye merie na ana m eli ozugbo ike na-eme nwere awa m ma ịbụ nna ejizina awa m maka na ijiri awa m na mma elere ebe na m amagaghị nga ana m eli ozi agwụgwa m na anụ eli nri ama n'ụlọ gewa si na ndị ogbenye ọ bụla ụdị njem wee na-edi bụ nke ọ bụ na ịbụgola onye egwu Chineke ịbụgola onye egwu Chineke
ezi ka esi ịmala ezi esi mmadụ asị na gị nye ka nke ji ma ọ bụ na mmadụ dabara gị n'ọnụ ya na-akpụ ya awa na-akpọta chi igwe nwe n'ụlọ unu awụgo mmiri ka ọ zọkọtara o si n'elu igwe tụọ mmiri tụsa mmanụ n'ole ọ bụ na igwe ka mmiri zokwu ọba wata mmiri ole zokwu igwe unu niile onye ọbụla anya bụ mmiri na-ezopụrụ igwe unu awụgo igwe nwa ka emekọtara ikuku were ekwuwe ibe niile ọ na-ekwu na-ekwu ibe ọ na-ekwu ọba akwa kalị bụ ịpachara iyi na n'ụlọ pachara igwe unu awere ya iwebiwe nna bụ n'ude na-ede na o nwere ụka amekete ka ịpachara igwe n'ezi na na-ejere mkpa igwe gị ka ọ bekweni unu so dagara nwaanyị ị na-egbajide eji gị ka anyị see foto nke bụ uvi do oku uvi eji anya ụgbọ nke bụ ojogolo eji egbute azụ that's wonderful n'ukpe nke bụ ukpe eji akụ ọkụ inweta ya na ọ na-adị itinye ọkụ ịdọbịa n'elu mmiri kedie net ya bụ ibolo ikedie ọ gbadagide lue na ihe dịka 2 miles ije ibutu kpedo n'ụgbọ nwee kpokọtesi ibola a niile onye ọ na-egbu azụ ọfụma bụ ibola ahụ mmụọ nke a ka eji eme ibola akpa bụ abịa ibola akpa den nke bụ ihe eji eme arụmama isi ukpe nke kara akpa isi ukpe ndị ikom dọ mgbu ọkụ dọ na-aghọta ime welie tii na mmiri ọ na-ese ese na-agbada na mmiri ka na-eyuzi ya ite nwe ma refrige ọ na-ajụ ihe oyi karịa mmiri mmiri adịrị ya nne mana mmiri na-anọ na ya nya ọ jụsie oyi ọ dịka chisi kee ihe ndị oyibo na-akpọ natural to be very natural bụkwa friji tinye block can out the real thing mama you know iwe niile kpamkpam iwe niile mma nke ka na-akpọ mma nkomkpi na bụ mma ehu mana mma ehu nke ka na-akpọ nkomkpi nke bụ iwe eji amị azụ iweta etinye n'ọkụ ọna iwere azụ tụkwasasị ya etinye ọkụ tinye azụ ka ifun azụ adịrọ kịta nke bụ ihe eji asụ nri na n'aka ihe eji asụ ya itinye ya ọna akosi karịa ya ị na-asụ nri ọbụla nke bụ ihe eji aka ọrụ a na-akpụ ya ego ọgwụ dọ inweta ile adịrị ya mana ile na-adị ka ihe a inweli etinyezie ya ọna inwezie ile ya na-aka ọrụ nke bụ ego ọgwụ nne ka m kpọrọ ya ego ọgwụ dọ thank you oge anyị na-eje ahụ dị ibute obodo ọ bụ na inyere m mụ na ga abịa nụ ọgụ ndị oyibo na-akpọ ya sugar cane abi you're right igwe lakpa inweli nke ka m bịa igbo lakpa nke a na-aga with this efulia with nke nnukwu enya nke wete uvi anyị emego nke uvi mbụ rapụ ya nke a na nwere ha agbada na ụgbọ mmiri before 30 minutes or 1 hour ọ bụ na azụ abụgolo nsị ọbagwo azụ abụla atụrụ tara ya n'ime abalị oge ọbụla azụ ọma mgbe ọsọ oge ọbụla na ofia oge ọbụla ibolo bụ nke n'okwe ọzọ ibolo bụkwa nke a
ọ dịga ovu ozugbo n'ebe ọ bụla All right. nke bụ ọkanya nke bụ nso na-esote ọkanya ọ dị size by size nya bụ anya nke bụ nke bụ anya mkpa nke igwo nke na-egbu obere azụ nke na-egbu obere azụ nke na-egbute medium size nke na-egbute nnukwu azụ nke a na-egbu nnukwu azụ otu o si dị okpurukpu iwe na bụ igbutesi azụ itinye n'ụgbọ itinye azụ n'okpulie maka aṅụ maọbụ ka ọ ghara ịmapụ fuo dọntị n'ebe iwe ka na-akpọ dọntị nene mkpo nke ka na-akpọ mkpuli iyi iwe ka David ji nwee nyụọ Goliat anya o ji enwe gbu Goliat inweta ụdị na inweta mkpo a na-akpọ mkpuli iyi nke nwe bụ nke Chukwu keli ọ bụrụ ọkpụ ka akpụli ọ bụrụ ndị ọcha akpụrụ nke n'ụdị ka ọ dị nwee pụta ụwa nya bụ mkpuli iyi inwelie itinye n'ụdọ ntị ụdị ewelia ọ na-egbu nnụnụ eje na abana nnụnụ nke o gburu na ọzọ nke bụ egbulo nke bụ ndo agbaghara na ekeli ya eli n'ebe na o jiri igbu nọ efulia so nyaka na akpọ ụdọ ntị ọ na-egbu nnụnụ Eji family maka biko. ọ na-egbu ululu sọsọ na nnukwu anụ nwere ụkwụ ịnọ nọ naghị egbu ya mana ụmụ anụ ihe a ọkpa ịnọ mana ọ bụrụ ma nnụnụ ndo ọkele sọọsọ ma mmụ ibe ndị ebe obu ọ na-egbusi ya ma apịa na ọta ma ohwolikwohwo ọ na-egbusi ya bụ ụdọ ntị nke nwe egbumuro mmadụ mana o melu mmadụ arụ na ọta ụdị David ji jile bụ na ọ kpesila ekpele nwetara m mkpa ọzọ chọọ mkpuli iyi iwurogbu ya nene mkpuli iyi ọzọ ise ka ọ dịbụ nke David ji ise mkpuli iyi ise nke pụtara n'aba Jizọs jee ES mana nke gburu Goliat bụ jee ewelia ọ si anyị ngwa jee ụdị be nwee tie o jikwa egbu bịa bụ David gbagara anya ewelia o nwere ụdọ ntị o nwere mkpuli iyi tinye ọbasị ya n'aba Jehova nke bụ Goliat n'ọtata ka m eji isi gị anụ arụ gị kelee ụmụ nnụnụ nke eluigwe ụdị na ọ gwara ya bụ Goliat ọba agwakwa ya nyesa na ngị ka onwe eme ọba tie aka na-akpa apịa dịka nwa m nyere m mkpuli iyi mbe tie ọba ese anya tii pakwi anụ gbawaanyị n'isi Goliat Jehova ebule ebubie niile na ike nne tie na mkpuli iyi ni ọba akwa na-ege Goliat n'isi na-egedege iru ebe ka na-akpa egedege iru ewulia maọbụ nko ịtụwasị anya n'ebe nwe ya daa ụzọ ime ba gbawa Goliat ba gbagbuo onye na idibe jebe nwere mma Goliat ba menne bebe Goliat isi ọsọ ba ayeme ndị Filistin ba anala ọsọ ndị mmụ Israel ba atalisi ba awa n'ike mmụ Goliat ndị otu obodo Goliat ba na ewogia nya bụ n'ibe nwe gbagara anya daalụ Thank you.